ka Chineke jike niile gọzie unu. Ana m ayọ ngọzi Chineke n'isi onye ọbụla na-anụ ọnụ Fada Ebube Nsọ tata bụ ụbọchị nke mbụ n'ọnwa Ọktoba. Ka mara Chineke nna na ngọzi Chineke nna jike nọnyere gị mgbe niile. Nsogbu dị n'obodo. Ị na-anya afụ ka obodo anyị bụ Naịjirịa dị. Ịfụ na ọgba aghara dị, katakata dị. Ọ gịnị mere o ji dị etu a? Ọchịchị nchigbu, fọmfoju akpa. Onye jide ife ya na nwanne ya, ọ na-eli sọsọ ya, ndị ọzọ na-ebe akwa. Eweta ife kwesịrị izu obodo niile, ụfọdụ ndị ewelute ihe n'akpa, ndị ọzọ agbala aka. Onye bulu ọ dị ya mma n'isi, ọsị ije gaba, ndị ọzọ taba afụfụ. Ka anyị malụ nọ na a na-asị n'ofu Naịjirịa, mana ị na-anya ife a na-eme eziko na ọ nwere ndị a na-akpagbu akpagbu, nwee ndị a na-akpachapụ n'akụkụ ma etu esi eke ife n'ụlọ obodo. Ọkwa na ya butere ọgbaghara ji wee daa mgbe ndị ọcha chịrị anyị. Oge ha rapụrụ obodo a, were obodo anyị nye anyị n'aka. Ọkwa mmiri na-agbasị n'ụlọ ndị mmadụ, ọkụ dịkwa, ụzọ dị, enwere tren steshọn ebe a na-aba tren wee na-aga njem. Ọnụ ụmụ ife niile ndị anwa ọ dọrọzi na-eke isi n'anya dị obodo anyị. Ọkwa na ya ka ụfọdụ ji ekwu wee sị na ọ ka mma na anọọlọ onwe anyị ka anyị nọọlọ onwe anyị ka anyị nọọlọ onwe anyị, maka na ọ bụrụ na ịfụnanya dị na ịdị n'otu ama na-ekwu okwu Biafra. Obodo adọkago, nsogbu wee dị. Biko tata Fada Ebube Nsọ na-ayọ ayịyọ ife na-eme n'obodo anyị bụ Naịjirịa na-agbazi anya mmiri, ọkachasị n'ala Igbo na Anambra steeti. Ndị na-agba egbe a na-amara afa ha, biko unu agbazina. Ndị a na-egbukwa n'ife a bụ ụmụnne anyị, ndị anyị na-afa ga anyị wee je nyaba ọgụ ụbọchị ọgụ ya ada. Anyị gbusizie fa, kedu ụbọchị ọ ga-akpọtụ ke ndị anyị na ha ga-eso? Gidigidi bụ ugwu eze. Ka ịfụnanya dube anyị dịka ụmụnne. Izu ka mma na Nneji. Buni ibu anyị danda. Ọ na-abụkwa na-anụsị ọgụ ebu n'alụ ndị Igbo. Ị na-anya n'ife na-eme na obodo a, ịfụ na o nwere ndị ha ji ọdụ anya, ndị ọ bụ anyị nafa, ha ji ọdụ anya wee na-ene anyị. Ha ji ọdụ anya wee na-ene anyị maka na a chọrọ ka anyị senite. Chineke gozi ndị Igbo. Amara Chineke nna nye gị ugo etinye gị, mmadụ apụrọ ịnapụ gị ya. Ọkwa oge Queen Elizabeth bịara Naịjirịa, Queen of England, ụgbọala onye Igbo ka eji wee na-ebugharị ya. Ụgbọala Papa Ojukwu a na-akpọ Rolls Royce. Ya bụ ụgbọala na-agala nnukwu ọnụ. Ọ dị ha ọgba afayalị etu o si wee bụ onye Igbo bụ onye gotara ụgbọala a. Ọgba afayalị maka na ya bụ ụgbọala galalụ nnukwu ọnụ. Papa Ojukwu nwere nnukwu ego, na-eme ọfụma n'ahịa. Ndị Igbo na-eme ọfụma n'ahịa. Ife nchekwa na ịgwa tata bụ na ife Chineke nna nyere gị ugo etunye gị, mmadụ apụrụ ịnapụ gị ya. Ọ bụ ya butere anya ụfụ na ntaji anya. Ha wee na-agba mbọ ito ya esi wee tinye ndị Igbo na bọtụ, mana fa ya emenwu ya. Akala ugo gị Chineke nye gị, mmadụ ama anaghị ya. Chineke enyego ndị Igbo akala ugo ịkpata akụ na ụba. Ka anyị yazialụ igbusisi onwe anyị maọbụ imebisi ife. Ma ife ndị a na-emebisi, ndị ugwu nwere onye lụrụ anya emebisie, anyị nwabụ ife ya wetakwa ego wee lụọ anya. Ma ebe ndị polisi na-agbasi ọkụ emesịkwa, anyị nwabụ ife ya eweta ego wee lụọ anya. Ọnọdụkọ mmadụ iji aka ya na-agba onwe ya egbe. Ụmụnne m, unu agbazina. Iwe dị onye ọbụla na-arụ, ma mụnwa na-ekwu okwu a iwe dịkwu na-arụ, maka na ndị ọchịchị anyị fa na-achịrị anyị ọfụma. Ndị na-anọchite anya anyị na federal, ị na-anya ịfụ na ọ dị ka ha gbachiri nkịtị. Fada Ebube Nsọ na-ajụ unu tata, unu ga-anọ n'elu ụdala ụmụnne unu a na-alachi ichuchu. Achọ nke unu malụ ndị ọchịchị na otego ụmụnne unu zudebela afịa ụbọchị Mọnde maka na anọ sit at home. Ife ndị IPOB ji wee kwuo ya bụ ka ama ma ya etinye ọnụ n'ọnọdụ nwanne ha bụ Nnamdi Kanu, nwanne anyị nwoke, onye nke eji. Onye ọbụla ga-ekuri na mgbe awa si kunikene ka a chọba udo, ka e were ụtụtụ chọba ewu ojii tupu chi ejie, maka na chi jie ịchọta ya esi ike. Onye ọbụla n'ụlọ onu anụnwa. Ife nji ekwu bụ maka na abụ m fada, abụ m ụkọchukwu. Ife eji wee chie m fada bụ ka m nọrọ na-agbata Chineke nna na mmadụ.
at times ọ na-abụ ọgbajuo dọlụ ndị mmadụ agbakwute m a na-afụta m as their last hope. Ọtụtụ ndị ka m na-azụ ụmụ ha ndị afọ a na ha agbagbu unu naanị unu afọ na ụmụ ha ike fafa ya eji nwozi akwụkwọ. Enwe m ọtụtụ ndị m na-azụ n'ụlọ akwụkwọ ha na-agụ n'efu. Ndị a bụ ndị na-enwere ike ịkwụnwu ụgwọ akwụkwọ ma ọ bụ ndị enwe nne enwe nna. Ka anyị na-eme ife niile anụnwa malụ na ọ na-atụ ndị ugwu ụtọ maka ife na-amasị fa ife ha ya achọ bụ ka igbusisi ya onwe anyị. Ọ na-akpọta na fadịrị emegharị arụ. Kedu ife Fada Mmụọ Nsọ na-ekwu? Ana m ayọ unu biko ndị ọgbọ Igbo a na-amara afa ha, biko ife ọbụla unu chọrọ kpọọnụ m mma apụta buru ụzọ ka agba mbọ fụ na enwetara ya n'udo. O nwere ife dị ka udo. Ebe ọbụla unu kpọgodo n'ime anya sị na mma apụta, ebe ọbụla unu si m bịa mma abịa ka anyị tụọ alụ. Iwe unu dajụọ, iwe dịkwa onye ọbụla na-arụ otu ọnọdụ dị ọtọkarọ ọ na-ewute onye ọbụla. Biko unu agbazina, obi unu dajụọ, ọbara na-awụfuzi ka mmiri. Ya bụ biko ana m ayọ unu agbazina. Ife ọbụla unu chọrọ ndị na-agba egbe a na-amara afa ha, ikekwa na ọ nwere onye chọrọ ige unu ntị kpọọ m abịa ebe ọbụla unu akpọ na m, ma n'ụtụtụ ehihie anyasị ebe ọbụla nsọkwa anya bụrụ ana m ekwu unu nkwa aga m abịa ka anyị tụọ anya baalụ. Biko unu agbazina. Nke a bụ ekwentị m 081 354 01949 081 354 01949. Nke dịka ibe ya ndị ọchịchị unu afụgo ka ọnọdụ dị. Ya nọ n'elu ụdala ụmụnne analachi ichuchu ndị na-anọchite anya anyị mana federal mana ebe ọbụla na gọọmenti. O nwere ndị na-anọchite anya ha. Unu agbachizili nkịtị. Achọkwa nke unu malụ na o tego aka ụmụnne unu zudebela afịa ụbọchị Mọnde maka na ndị IPOB si na aga na-anọ n'ụlọ maka ojiji eji nwa Maazị Nnamdi Kanu. Ọ ife kwesị imetụ unu n'obi ka unu nche niile pụta ka amala etu anyị esi wee tinye okwu ọnụ ka anyị yaziala ịgba nkịtị maka na amarọ nke ga-eme echi. Ọ ka mma na anyị ncha apụtalụ ka anyị welụ ụtụtụ chụbụ ewu ojii maka na chi na-ejizikwa. Ọ bụ na chi jibido ewu ojii ịchọta ya esizikwa ike. Ọ nwekwara ike ilu, oge nwekwara ike rue mgbe ya bụ elue ọ bụrụ ya bụ ndị ọchịchị ka a ga-esodo. Biko ọnụ ọbụla n'ụlọ onu a ka anyị ncha niile wanye mee obodo anyị ka ọ dị mma. Chineke nna agọzigo ndị Igbo were akara mmụba na akụ na ụba nye anyị ka anyị ghara egbusizi onwe anyị, ka anyị nụkọ ọnụ nwa mmiri ọnụ ka ọ gbaa ụfụfụ. Ebe niile ndị obodo niile ndị anụnwa na-eje ndị na-eme ife ji eme ebe afọ bụ ndị Igbo. Ka anyị natanụ na be anyị dozie ebe anyị ka e nwee ife ndị oyibo na-akpọ industrial revolution. Ụmụ anyị enwee ọlụ. Anyị ji ego Anambra steeti ọtụtụ enwere akatamkpo ji ego ka anyị natara n'ụlọ. Ọkwa dike wepụtara okwu ọkpọrọ think home philosophy. Ọ ga-enyere anyị nnukwu aka maka na ọtụtụ ndị nọ na-enweghị ọlụ, ọtụtụ ndị nọ na-eli alịlị na obi mgbawa. Biko ka obodo anụnwa steeti anyị bụrụ ọka ibe bụ Anambra ka Naijiria na steeti ndị ọzọ ebe a na-egbu mmadụ si egbuzina. Ana m na-ayọsi ike ndị na-agba egbe a na-amara afa ha, biko unu agbazina. Ọtụtụ ndị abụghịkwa na-enwe nne enwe nna ndị agbagbusiri nnafa. O nwere ọtụtụ ndị nna azụ n'akwụkwọ every tem ọbụla ana m ebupụta ndekwuru nde akpa ego ndekwuru nde ego wee na-akwụrụ ndị na-enwere onye ya akwụrụfụ ụgwọ akwụkwọ, ndị enwe nne enwe nna, ndị ogbenye. Ife njem ife niile abụrụ na-enweka maka na ama na ha gụwa akwụkwọ fe nwee ike wee kwụrụ wee chalenji ndị ọ bụ anyị nafa maka na akwụkwọ amaka na ife ndị ọzọ na enyemaka ndị ọzọ a na-enyegasị iji wee fụ n'obodo dị mma. Ana m ayọ ndị ọchịchị kịta anụ abụọ ga-anyị nche niile ga-apụta. Ọ bụrụ ife anyị ga-agbachizi nkịtị. Ife nji ekwu okwu a bụ na m ọ bụ fada etili m fada n'usoro nke Mekisedek. Obi na-agbawakwu ndị ife na-emenụ ịnọlụ efu ndị na-elekọta anya ka a na-agbagbusi fa ha na-ada na-aṅụ agbachi nkịtị. Ọnya ka m ji ekwu okwu a
at times ọ na-abụ ọgbajuo dọlụ mmụọ nsọ abụrụ last resort bụrụ last hope ma ndị na-abịa ayọ a na-ebunye nri a na-enye ego ndị na-agba egbe a na-amaghị afa ha bikonu butuzienụ o anyị ncha niile ezikọ gị iwe o ịnụgo ozienụ o bikonu biko onye ama na-ayọ unu ana m ekwu unu nkwa ife ọbụla unu chọrọ anyị agba mbọ fụ ka anyị esi wee nweta ya ka anyị malụ na amalụ na izuka mma na nneji ọnụ na ude nwanne agba n'ọsọ ka anyị nụrụ onu a ka anyị kakwa arụzisasị anya ka olu efa ntị igbo bụ igbo ana m ayọ kọnku anyị ji efe yara ịkwanarị anyị ya bụ nku na-akwanarịsịkwa anyị n'ike n'ike anyị agbachi nkịtị ka ọnọdụ a si etu adịba ụjọ dị ada alarụzi ụlọ were anya na-abụ mechie ọnụ ọbụla chi obi n'aka tata ana m ayọ ngozi chukwu n'obodo a bụ Anambra steeti na-ayọ ngozi chukwu n'obodo a bụ Naijiria na-ayọkwazi ngozi chukwu n'ife ọnụ ọbụla na-eme ka amara Chineke nna ji ike niile bara gị ụba ndị IPOB wetue n'obi ama na ọnọdụ nwa Maazị Nnamdi Kanu a ga-etinye ya ọnụ ndị na-achị achị na-anọchite anya anyị na South East a ga-etinye ya ọnụ ọ bụkwue na ọ ya ekwe omume nwa na onwe na m apụtago m ife ọbụla ọ ga-ewe site na ntụziaka nke ụka maka na m amara aga gafee contrary to the church mana ana m ekwe nkwa na m agba mbọ onye nwere ike yọkwa ndị mmadụ ka e nwee ike nweta ya bụ ife ndị oyibo na-akpọ justice. ana m ayọ ngozi chukwu n'isi unu na-ayọ ka ọnwa anụ abụrụ ọnwa ngozi nyere onye ọbụla n'ụlọ onu a ka Chineke ji ike niile gozie unu ma mezukwara unu ịchọ nke obi unu. ana m ayọ ka Chineke ji ike niile mepere unu ọnụ ụzọ ngozi ebe ọbụla unu nọ enweta ife ji ere ndụ aka amara Chineke nna nọnyekwara unu ya bụ ka Chukwu ji ike niile gozie unu nna na nwa na mmụọ nsọ. Udo dịrị unu. Thanks for checking out Symphony on YouTube. Please be sure to subscribe and like our videos for updates.